ka m gwa ndị Igbo okwu. O tegwo m gwadebe ndị Igbo okwu. Ịma na ata isi na-abịa na-ekwu na anyị bụ esolo otu. Na ata isi na ndị anabụghọ ndị Igbo na o nwere ịdị achamakwụ ha chakarị anyị. We are gifted. Chukwu nyere anyị onyinye eji mebi, onyinye eji alụ ihe, onyinye eji abụ ụba, yes. Mana o nwere ịdị wise ndị na-abụghọ ndị Igbo. O nwere ịdị akwụ ha chakarị anyị. Unu fu ihe kita mee kwa day before yesterday on Monday na be anyị. That na-egbu m alịrị. I wish na person ya abịa nwukwu no na ikuzi okwu maka ndị be anyị na-agụ. You are just want to, you just want to make yourself their enemy. Ikute side and the side ya adere, ikute side and the side ya asịrị na ịbụ sabo, ikute ndị side and the side ya asịrị na ịbụ enemy. That is ikuzi okwu maka Igbo na onye ọ na mechalụ no because onweghị ka isi kwuo na ikute. Na ihe this guy amụghị na onye ọfọma ndị ihe amụghị na nke na-eme na ya na-azọ president, the young guy. Na ihe o duru ndị be anyị jedu ndị ilo. Kpokọlụ lọya niile Nnamdi Kanu ma nwanne ya nwoke jedu ndị ilo na free. Mgbe o bido datin, awụchi mmadụ ya abịa nkwu okwu na ịdị ihe ahụ ikwu anya ndị be anyị aya aghọta ya. Ha kpọrọ ịba mebe nke a mgbe o bido datin, my mind bụ silapụ this guy ebe ọ bụ na ọ kpọ the whole Nigeria niile. Si happy ya ka ndị ọzọ megodi ya ka anyị fụ. If possible, ndị be anyị nke anyị na-eme na ndaba anyị ka anyị na-eme ya. This guy si hapụgodi ya ka ọ mee datin na ọ na-ekwu. Ọkwa o debulu anyị na Atiku so. Atiku dị involved. Kedu Atiku ka ọ pụta? Na Peter Obi achọghị ịpụta. Ọ bụrụ na efolie na Sahara report ya nwa ka ọ gịnị. Na Peter Obi achọghị ịpụta. Ọ chọbụ ka ọ lapụtakwuo Peter Obi. I thank God na ọbụla mmadụ niile ka ihe use brain. Peter Obi ka so ndị a na. Kedu Atiku nwa ọsị na Atiku kwetara na ya enwe kedu ọ lapụta ndị be anyị. Nekwa ka dị things mee. Ndị ihe dị abịazịa ọlie mbọmbọ ọsọ ka iwe fụ no plan day. O dizie mbọmbọ ahụ ifu na ebe eji ndị be anyị o jee dị ebulu fonu jee vidocha ha ebe ha ma na oso ifu na ọnya initiate ọnya nwa self ka ekwesịghị ijide ma ọ na ọhọ plan day. Normally ọnya initiate anya ka ekwesịghị ijide. O jee n'ebe eji ha self vidocha pụwa ajụghị ya anything ọ dị free wa ejidegwo ndị ejide. Onye bidozi the thing, onye na-ekwu the thing, onye bido onye made the foundation bịa na obi ndị eke na ejideghi ya. Asị ha n'ọnwa ka a na-achọ na ịgbagwo ọsọ na ejidegweghị mba ọ na ejide ndị ejide atụ igwe ha kịta na nga. Kezi ka ndị anyị na-asị na anyị chakarị ya kwụsị chakarị anyị na-akwụ. Ọ bụrụ na ibe egboto onye Igbo datin kwesịrị iwute gị. No matter onye sọpọtụ whether na edolo na oppose Nnamdi Kanu whether na na-asọpọtụ ya datin kwesịrị iwute gị. Etu onye ọzọ si wee ghọrị ndị ụmụnne gị kpụrụ ha jekpughi na ndị ilo na kanọlụ nyụrụ ahụ na-akpagharị. O kwesịrị iwute gị. Supposed to pay you na this guy no that is all the ihe akpala akpa. That is ihe anya na ndị obodo kpa ọfụma. Ọ dabala ha. Because ọ bụ na ọ bụ ya ọ gbagodo ọsọ sef onye nwe ka anya na-achụ because ha ma na onye nwe initiate that thing. O nwere dị wise ndị ha chakarị anyị. Onye ka ọ ya aga nnechi ihe kịta ndị ụka na omenala na-agba mgba na banye ma na social media. O gosi m na o nwere dị brain anyị na nwere jee befa ndị ụka na omenala do onye ọbụla na-emela onwe ya oluzie na nke anyị ọkwa iche. Onye ka m na-abụ mee nke ọbụla ị na-eme so that mgbe nwa onwe ka anyị si wee nọrọ onwe anyị nwa ka anyị jee nwe na nsogbu within ourselves hapụ okpukperechi. It have not no for we ndị ụka na-ata ndị omenala na-ata ihe dị ya. Make sense.
ihe unu mana onweghị ihe onwe to do with us. Those okpukperechi have nothing to do with us. Ọdịnala Igbo onwe ihe ọya emere Igbo. Ụka onwe ihe ọya emere Igbo. Ọjọọ si ọkwukwere ihe ikwere oke n'ihe a dị etu ka anyị mee n'ihe bụ nke anyị ka anyị na-eme but ọmandebelu gị nri na tebụl ọneti ma iji ya chụọ ego onweghị ọmangwọghị ọya anyị na-eme na anyị chaa akwụ anyị ma na-afụ na anyị achaghị na onwe ka anyị fụ na anyị fọrọ ofu ụzọ ọkụ anyị ma na-eme na anyị chara akwụ na enyi ya na ehoru ndị ụlọ ikpe lọya ka a young guy kpọrọ unu jegori unu kpụrụ unu kpụrụ ndị iro na-abịa aka alapịa ka ebe ọ na-ekonukọ ndị ọzọ n'ọsị na ndị ọzọ aka alapịa ka o megodi ka anyị fụgodi ka ndị ọzọ anwụ esi wee mie mba anyị pụtaba ebe baba na-ede ka igosi no Vai que não é mundo que é messiano.